na-aza ekpere, aka na-akpụ nwa, ọgwọ mgbe ike gwụrụ dibịa, chi na-enye ego, bịa zanụ m o, n'ihi na ụwa chigbuola m n'ọchị. Lekwanụ ụmụ ụwa na-akọ m nna m, ha na-akọ m na-enwe ego, ọ na-amụghị nwa na-alụghị di, ha na-akọ m na-amaghị ihe, ọ na-enwe ụlọ na nke enweghị moto, ha na-akọ m na-enweghị ego, ọ na-amụghị nwa na nke alụghị di. Nwanne otu onye bịanụo, bịa hichaa m anya mmiri. Nwanne m ebezila akwa, n'agbanyeghị ihe ndị mmadụ na-ekwu n'ebe ị na-azụ ahịa ma ọ bụ ebe ị na-arụ ọrụ. Kọsara Chineke mkpa gị, ọ ga-eme ka ọ dịrị gị mfe n'aha Jizọs. Amen. ya ike ịma na ọ gị bada ọmọ nwere bịaba nwanne m ọkwa gwala m gị na onweghị ego m ji ugbu a ihe banyere amụghị nwa m anarachala m obere ego m ji azụ ahịa di m enweghị ihe ọ na-arụ ugbu a landlord na-achụpụ anyị n'ụlọ biko nye aka ka ihere ghara ime anyị ọkwanụ mama anyị akara mama anyị ịfụrụ ka ọnụ ya dị ihere ma egbuo oge onwekwa mgbe ị na-ekweta na gị na di gị ji ego o teela m gwara gị ka ị hapụ nwoke a na di gị abụ bad luck ọ bụrụ good luck ka ị soro ụmụ nwaanyị na-eti eti n'obodo isi na ị na-ekpe chọọchị ikpegburu onwe gị na chọọchị ọ bụ ụmụ nwaanyị ibe gị na-arụ n'aka nri na aka ekpe na-agba moto dị iche iche ọ bụghịkwanụ nwa nke ị mụrụ ị nọrọ na-agagharị si na ịba ada iberibe go sit down. Ewo kedu ụdịrị ndụ dị ihe a? Olee ụdị ụwa dịkwa n'ihe a? Ụmụ ụwa akọgbuola m n'ọnụ.